So Ebuka Obi biko anything that has to ọbụkwa na mfu any news about you as a blogger na mama mbie mma na ebuko news na mfe form email na ma ya ekwu blogger ka mbụ ebe nsi eri ebe nsi alụ adam ezuori na even na-ekwu bụ m nwee pụtakwa online si na ọka nkọtụ Ebuka Obi ọ drag ya online obigwo asịọkwa m ndị ọzọ kwụsị ụnụ chọọ continue fine good and fine but as for me Okongwu ọmụkwurie I will never ever ị na-asị nọ na-eri ndị Igbo n'oji ụka emebisi ndị Igbo ndị a na-eri ọ na fa bụrụ mmadụ ịchọ ka erie gị ife dị n'elu ụwa nke atọ gbue m nke a bụ akwefu nke atọ liye m pieces ọsọsọ onye ara mana amaghị onye karịa ya na amaghị o kwesị iji wee na-eme show ononugo na Okongwu Dibia sị na anụ wata owe ya ọzọ na aki ya adịghịzi ịdị na adara gị Evangelist Ebuka Obi na ọma mmezikwa ya n'ụwa ọpụta lai ọ sị na ma mmezi ọzọ n'ebe ntị ada anụghị ihe na-eme ka na ha na-ekwu maka Evangelist Ebuka Obi na from today na aki ya pụọ na ya na ọma ntikwu ya ọzọ mana na ọ bụghị nyanwa na ọbụghị iwu ya stop ya nwa good news na ọma ntị ya maka ndị be anyị na-asụ gị na-esi na ekwe na-ekwe na ụtọ ekwele ụmụ bingo seku ki na-ezuzu ya lena n'ụlọ noi publish na Sahara report ke ihe showere ime nyanwa m nwee pending case na Nigerian government ke ihe o mee mana na-achị ibupụta ndị mmadụ ọkpa ezi through this thing na-achị iputu ndị mmadụ na danger nke nwana si unu n'obi na barak all his life ke ihe o menwu kedu ihe o mee ibi na barak wojo is as easy as something mụ nwakwa ibi na barak 44 barak na Kaduna State go and verify barak onweghị eji barak eme so ndị na-akọwa wawa na-akọfusi akụkọ what can you do when okwu kala okwu si na head nwoke NSDC mgbe ahụ keda nwoke si na ama ọga dị top ọmụ ihe ọ na-ekwu so biko nụ nene video Okongwu Dibia ndị be anyị inenecha echi drop ala comment gị na comment section ka anyị nwere mbụ ọzọ a sị na agba ụzọ were mgba ọha echi and etiho otu ishida ka na awụyala ọya data ego ife a na-akpọ ife awụ factory resetting, automatic factory resetting in their own ways. Na ha che n'ife a na-eme ewu ife mmụọ ịghọtana na ha che n'ife a na-eme ewu ife mmụọ na ha amụghọ na-eburugo detin wee bịa fisika kịta aka ụnụ ya ama na ndị ụka do na nkwakịrị nkwa do na nkwakịrị nkwokwo ịghọtago onye mmalụ ka ọ na-adụ nyadụ ịghọtago a na-agwaba unu mbụ na na-eme spiritual and physical that spiritual control the physical ọ na-achọghị eme kịta ka ya agwa unu ntu a spiritual sa control the physical. Okongwu Dibia na Ben Johnson kịta a very wise guy na-abịa m ụdị kịta ka amọdụ na Okongwu Dibia nwere ụdị amamife a geenụ ntị ka unu nụkwu ọkwa dị mkpa Okongwu Dibia mmalụ ka unu fụkwuo ọ chiniri aka ya enu wee na Ben Johnson so na onye nụ n'alụ onye dịkwa ka ọrụ ndị ya dị ngwa geenụ Okongwu Dibia delisi ife dị iche ntị Okongwu will never drag Prophet Evangelist Ebuka Obi again. Yes, Ekwumia, I will never drag Ebuka Obi again. Again, you know the reason, my reasons of saying something like that. The reason men do ese, na man drag Ebuka Obi again. Number one, Bonabulo me troublemaker. Ejilon saga weto. Mgbe mbido ọbụla saga ka nji wee build my page. N'ọka ọfụ ife niile a push be kwakatazi enwe ebe ya akwakata ya pụtakwuo na mmadụ ka ebu. Then secondly bụrụ na odogo ewu na ọkụkọ anya na ife a na-eme abụrụ ife mmụọ. No reality afọ Matthias Ezeaku na-ekwu bụ ife a na-eme. N'agbanyeghị na Matthias Ezeaku is preaching about reality but he's not performing it. Ma kpọbasi okwu afa. Ị na-preach reality mana reality na-perform eke abịa n'ife ị na-preach ọ dị 100% you are only performing only 20%. The rest ihe a perform ya. Amarọ nke ihe esi wee bụrụ mmadụ ị na-preach ife ihe a perform. You got that? Very good.
nke ịtọ bụrụ na ị na-anya ịfụ na this man a na-agba ọsọ n'afịa bụ Jesus Christ ka ọ sị no, there is no power in Jesus, there is nothing like Jesus. malụgodonu nke ahụ amalụ na Jesus Christ ya na-agba afọ enwere ike, o nwere power, nwere any spiritual onwegodi ike. Jesus alụsigo ọrụ niile akpọrọ ya ịlụ n'ụwa, ọ na-awalụgolo onwe ya, na ọlụ onwe ya na mmadụ enwezi mmekọ, because olu gị na-era ndị anyị nwa ga-ebelieve that as long as na-eka dị ndụ na-eku ume, we had nothing with God. ịdịkwala na ndụ as a human being, you will live to face nature and reality, which is ife Matthias says, you will live to face nature and the spirits guiding the world, guiding the living. ịchọ aghọta na mana mụnwa ya ekwu ka o si ha n'ọnụ. ịghọta ihe nchọ ka Ebuka Obi mee ka o mee, so no need of dragging him again, o clear go the air. ị na-echezikwa ka mkpọbalụ okwu afa nke a gbasara Ebuka Obi emegwu ife nchọ ka o mee, ọ chụpụtago ọkpị ya ama. ị na-eche nka mkpọrụ okwu afa, will not try that, abụlọ m idio, abụlọ m ehi. ịghọta so ebe ọ bụ na omegwu ife nchọ ka o mee, no need of dragging him again. esokwu ya Ebuka Obi pụtasị na ndị dibịa niile nọ na Anambra steeti ya anwụsịsị, nke ọ gbasahụ mfa ka ọ gbasa, ndị dibịa chọọ egbu ya nkịtị, fa gbu ya nkịtị, fa chọọ ime ya ife, fa mee ya ife. oke chọchọchọchọchọchọ cannot solve anything. Yes, ụnụ nwa bụ ndị dibịa na-agba afa field unu nwere ike kụwa na ihe ọgwụ ka ịfụnya bụ ọgwụ n'anya. unu etisi na life ndị bloggers in danger. So Ebuka Obi, biko, anything that has to, ọ bụ ọkwa na mfu any news about you as a blogger na mama mbie mma na-ebukọ news na mfe ifeọma ime na ma ya ekwu blogger ka mbụ onye ebe nsi eri, onye ebe nsi alụ Adam ezuori na ife na-ekwu bụ mụ nwee pụtakwa online si na ọka nkọtụ Ebuka Obi ọ drag ya online. obigwo asịọkwa m ndị ọzọ kwụsị unu chọọ continue, fine, good and fine, but as for me, Okongwu ọmụkwurie, I will never ever ị na-asị nọ na-eri ndị Igbo n'oji ụka emebisi ndị Igbo, ndị a na-eri ọ na fa bụrụ mmadụ, ịchọ ka erie gị ife dị n'elu ụwa. And mind you, ife ọsọkwa gị bido echukwugide ruo nwa nechi mugu ada agwụ aya na-eri ọrụ just marugodu nke afọ amarụ. And in this country we have freedom of worship. Ịnwa nke ọsọ ga-eso n'ikwe sụọ n'ikwe, ọsọ ga-eso n'ọkwa sụọ n'ọkwa, ọgbọ ebe ịsụọ gbasara m. Ịnwa ebe ọ ga-abịa ije nwere onwe igodia mụnwa ha si na-echi niile na Zion ka ọ ya bụ nje nwere onwe ma we go to Zion. Enwekwa m time ịdrag ba n'ụwa anụnwa ịma na nwa na ụmụ echezona maka ụwa bụ ofu mbịa ka m megbuo onwe for nothing. ọ bụgodo na na-abịa ụwa mgboro na-abụ nke a mbịa ka mma mbịazi ọzọ ya akọba. ịghọta then fourthly, anyị ncha niile bụ ndị Igbo. This fight against nwanne for nwanne ọ na-anụsi ibi ọgụ adịgo too much. n'agbanyeghị na Ebuka Obi na-eme nke a na-eme nke ọzọ, ya kpakwa n'elu akpa na onye Igbo ka ọ bụ, ọ ka bụkwa nwanne anyị. ịghọta ọsọgide esi bụrụ na n'aka Ebuka Obi dị n'ife mee Matthias mata ya ụta maka onye ọbụla na-protect business ya. You will protect guy, ọ bụrụ nke na-achọ imebili m ebe nsi eri, I will do everything impossible to protect my business maka ọgụba m echi ndị echi niile ihe enye m. Okay, you can imagine ebe millions of people na-epraise m na-adọ ma ọ bụrụ nke nwa bụ mmadụ chọọ ịbịa kwụkwụ m ngazi n'ọnụ isi mgbanwe nkịtị na-enene ọ dị ka ọ dị possible. Ọ dịghị possible. Because if any na drag Ebuka Obi, tomorrow president be or he won't be happy. So he will do everything to protect his image. On we even cool no man. Na mo na enye instances. No nwere onye na aya bia kute ka na pie bo si ameloyi ogba nkete. Happy eta jigodo aka iji chire na pia daten. And odo na anya na ife niile ma pastor ma di everything na na-eme n'ụwa bụ business. So gị nwa bụ mmadụ na-enene ma onwe ebe ịmata anọ ebe ọ ga-abịa ije inweta ọgwụgwọ nsọ, nweta onwe go there, onwere onye ji ife sọ ka ihe eme. And as for mụnwa bụ Okongwu Dibia dey receive ife dị iche adreesị ụmụ alụsị pụtakwa echi niile sị na ọka mgbawakwa Prophet Evangelist Ebuka Obi mgba, it's not possible. Ọsọkwa ya Evangelist bịa nyụọ nsị na room mgbe ekpopụ ndatin si fika ụnọ zuoro onwe m ike.
o nwere ihe na-eselu mụ na Ebuka Obi ama na ụfọdụ ndị ya asị na nke nwa nọ na-apịasugbo n'ọnya ma iji ekwugharị gegege ada m ekwugharị anything na ife na-ekwu bụ na I'm tired of war between me and the Zion. That does not mean na mfukwe any news or blog against there. I'm a blogger, m ebue. But ịpụta physical gbabịa mgba na ome nke a mee nke ọzọ aka m adịọzịa eselugwo m aka sela ọkpa m. Share nu this video ndị Zion buo nu this video ka ọ bụ onye ọbụla ntị ọ ya bụ tomorrow ịpụta kpọọ m ka m ekwusikwana m ebe ọha n'ọnụ.